Anyị na-anabata unu ọzọ na ihe mmemme anyị n'oji anọkọ bụ Good Morning Anambra wee na-asịkwa nke onye chiri ya zelo ka anyị cheta na ọ bụ taa ka anyị ji akwalite asụsụ na omenala anyị bụ ndị Igbo. O wee bụrụ ya na asụsụ bụ njirimara ndị abịa na mba onwere mba ọ ga-abụ ije na-eji asụsụ ha akụzili ha akwụkwọ lukweli na ụmụaka pelu mpe ha wee si ụta wee too ọtụtụ oge ije obodo dị ụta akpọta onye na-atapi oyibo mana ịbịazie na mpaghara anyị ọ dịka ga-asị na ọ bụrụ ihe a na-afụ ebe ahụ ka a na-afụzi ebe a o wee bụrụ ya ka anyị ji wee buru tata wee bịa ka anyị malụ mkpa ọ dị ya bụ uru ọ bara iji asụsụ ndị wee na-akụzi ihe n'ụlọ akwụkwọ ọkụ ya ajụlụ iweta ụdị ozi atụ ndị be anyị rinne that's the benefit erika ịbịa na the three major languages a na-asụ na Nigeria ọ ndị Igbo bụ ndị nọ n'ikpeazụ in promoting and propagating asụsụ be anyị ije na most homes na Igbo ebe a ma ndị amụ na village jizi oyibo asụsụ oyibo ọ dị mma anyị nwere onye sonyegola anyị n'ọtụtụ a ka anyị wee nebanye anya na ya bụ isiokwu malụ ma n'eziokwu o nwere ụlọ ọba lụchacha ọ bụ na o nwere ụlọ ọba ka anyị malụ ọ bụ ụlọ ihe anya na-azị eme ka anyị malụ ihe kpatara na anya dị anarazi emenwu ya bụ ihe ọ bụkwa na ihe anyị kwesịrị ibido ịmalite mebe ka anyị malite ọsọ mebie maka na osita dị mma ọ dịba gboo. Anyị na-anabata gị n'ụzọ pụrụ iche bụ onye ọkaasụsụ oziọma Igbo evangelizer Obi Nwoye. Anyị na-anabata gị na-asị gị Maazị Obi Nwoye daalụ nne maka ịbịa sonyela anyị n'ụtụtụ a. Igbo bụ Igbo ekele m unu ekelekwa m unu ABS ọkwa n'aka na Maazị Ọgba Nkoloko ọnụ bụ ndị so na-abọchanye nnukwu aja ihe a na-eme jisie n'ike asara mburu na agba ọ ga-amị mmemme ngwa anyị mara agbakwu ga-amị mmemme ofu n'Igbo nwetara ọnọdụ ọ kwesịrị ịnọ ọ dị mma dịka onye mgbasa ozi Igbo mgbe a na-asị iji asụsụ ndị wee na-akụzi ihe kedu ihe nke a pụtara iji asụsụ ndị wee na-akụzi ihe kedu ihe ọ pụtara? Daalụchi nne ọgwụgwụ mgbe anyị tụrụ ọnụ n'okwu jidere nke iji asụsụ na-akụzi nkụzi nọta asụsụ ndị ka anyị tinye asụsụ ndị maka ọbụrụ ofu asụsụ ka e nwere n'ụwa iji na-akụzi nkụzi bụ ihe nwa oke a ga-eche na mgbe gara aga mgbe federal gọọmenti wepụtara atụmatụ na ha na-enyezi ndị minisiri nke n'afọ maka agụmakwụkwọ ikike ka agụmazie akwụkwọ ọbụla na region ọbụla na asụsụ ha here ka nwa bụ ndị South East ndị Igbo anyị were Igbo anya na-agụ ndị Hausa ewere Hausa na-agụ ndị Yoruba ewere Yoruba na-agụ onye ọbụla wee nwa aṅụrị anyị nwere nwa anyị ndị otu oziọma Igbo ka anyị nwere anyị nwere ana akpọrọzi gezi ntị ka asị akpọta dibịa ihe nwa fụ maka na onye bụ ofu ihe na-agbanye m n'obodo anyị bụ ekwuo ihe dị mma onye ọbụla nabata ya ị na-echezi ka ọ sarụzi ọkụ ị na-echezi ka ọ sara ọkụ mbụ ihe nweta ekwu ọ dakwa mmiri ya bụ ihe nwakwụsị gị nọ iji asụsụ ndị wee kụziri ihe ekwuru m ekwu ụmụ ndị na-abịa ma jee mgbe a na-edega ozi mkpalite mmụọ mgbasa ozi ọma mkpalite mmụọ ịnakwa motivational ekwuru ha na ihe izi bụ ọnatalichi mmadụ olu lọchapụrụ ya mọnatọn onwe ha ọnatalichi tọpụ mọnatọn maka akwụkwọ ha ga-amụ n'ebe ya bụ olunne ahụ ya ka anyị gbabụ ndị Igbo asụsụ Igbo ahụ ya nwatakịrị ga ihe ọbụla ị na-achọ ka ịkụziere nwatakịrị ahụ ọ na-aka sara ọkụ na ọsịsọ
karịa mgbe nwatakịrị ahụ ebido sụgharịa asụsụ ndị ọzọ do etu chisi ke nwata dị na emụpụ nwata sụgharịa asụ abụrụgodo olu nne ya ọ ga na-aghọ ọrụ maka etu esi wee ọ ka bịara ụwa ọhịa ọ bụrụ ọ bịara na-aghọrọ n'ihe ebu na-ewere asụsụ ahụ nne ji wee mụ ya ndị ọcha kpọrọ mother tongue abụ na anyị nwanyị si asụsụ Igbo anyị wee kụziere nwatakịrị anyị ọ ga na-aghọrọ ya ọkụ karịa asụsụ ndị ọzọ maka na ọbara ahụ eji wee mụ ya dịgoda anụ mgbe ahụ ndị ebu ya n'afọ makwa ahụ mgbe ahụ nne nwata bu ya n'afọ ya na nne ya a na-akpa nkata maọbụ ndị ya na ndị nke na-akpa nkata ọ na-anọ n'afọ na-anụ ya mana ị nwere ike iche na ọ daha anụ ihe nwa kalitego onu nwa na-akwadozi ịmụ amụ ka m na-ekwu nwa na-akwado ịmụ amụ ọ na-esi n'afọ na-anụ ihe so ọ na-abanye ya ahụ mbụ ihe a na-ekwu mgbe nne na nna ya mgbe eji mụpụtazie ya wee were nyaba asụsụ kụzibere ihe wee gaba ebe nwa ha ga-eje nye gbasara academics ọnụ ahụ ekwu daalụ ọ dị mma ka isi wee kọwapụta ya kịta but then ị na-ekwubu na federal gọọmenti chọburu ka e nwee different regions ka a na-asụ asụsụ ha ka e were asụsụ ha na-akụzi ụmụazị akwụkwọ n'ụlọ akwụkwọ but then ọ bụrụ sọsọ asụsụ ịtọ ka anyị nwere na Naịjirịa ka ihe emezi maka asụsụ ndị ọzọ even na Anambra ebe a na n'Igbo ebe a anyị nwere different dialects. How then do you promote asụsụ by in these different regions ma n'ugwu Hausa ma other parts of the country because asụsụ rinne n'obodo anyị bụ Nigeria? Daalụ sị maka ajụjụ ejụrụ. Ị na-anya ifo na n'ọkwanụ ntọntọ na-amụta ntọntọ amụta ntọntọ. Dime na ụdị asụsụ gbara ọkpụkpọ, dime na asụsụ gbara ọkpụkpọ anyị na-asụ bụ asụsụ Igbo. Then dialect bụ olunde nọ n'okpuru asụsụ anyị bụ asụsụ Igbo. Onye ọbụla bụ onye Igbo ga-asụbagodi Igbo. Ọ na-asụzi Igbo na-etonite o wee gbadataba to olunde. Ya na dịka m si wee kwu eziokwu na ndị be anyị nọ ohere ka ugwu Hausa nwere ike ọma banyechala ha maka na abụ na akụ ha otu gọọmenti kwurie mana ha akụbeghị ntu mana ha akụ ha ya ntu o nwere ike imezi onye Igbo nọ n'ugwu Hausa ma na Yoruba mana gakwantị ihe na-ata amụ nke a m na-akọdo abanyere dị because na ọ bụ na iruo n'ugwu Hausa kịta iruo ozi na ụlọ akwụkwọ niile nọ ebe ahụ nwe nke a ga-agụta ụlọ akwụkwọ nwere ike ọ bụrụ ịbụ ịtọ ofu na ụlọ akwụkwọ niile nọ n'ugwu Hausa na-akụzi Igbo na ụlọ akwụkwọ amụbeghị ịbata ha ụlọ akwụkwọ ha Hausa ka ya na-akụzi do na because na ya ha ji ma gọọmenti ma private na-agwa gị eziokwu ọ Hausa ka ha na-epromote karịa any other language so onye gọọmenti tụbabụla atụmatụ ha ma ya ha ji tụọ ya maka anyị nwere onwe anyị ebe anyị ma adọ nke adịghị ndị be anyị na-ahụ n'asụsụ anyị ọ karịrị ya ọ bụ na gọọmenti kụọ dị ha ma ọ ga-enyeziri anyị aka nyere anyị aka nwee ike mebie na ụlọ akwụkwọ ndị dịgasị be anyị ebe a maka na ha na-eme n'ugwu Hausa hinne ha na-emekwa ya na Yoruba ọtụtụ ndị be anyị bikwa mba Yoruba ijekwa ebe ga-afụ na most ụlọ akwụkwọ ha ọkachasị ụlọ akwụkwọ ndị gọọmenti ọsọ Yoruba ha ka ị gara afụ a na-asụ ọ pịakọtara ha efu ụlọ akwụkwọ ya ọ ndị sọsọ ndị private bụ ndị ya abịapụta na efu na ha na-abọnyetụ Igbo nwantịntị aja fụ na aja ahụ a na-abọnye enweghị isi maka ịfụkwa nwata ahụ gosiri nọpụta ọ sịrị na ya gụrụ akwụkwọ na Yoruba ị na-asụrụ Igbo efoto ya esi na asa na-egosi na ebe egbu na ụlọ akwụkwọ ebe ọ gụrụ na-enye ha abọnyela ha aja ọzụzụ ọfụma etu ekwesịsị ịbanye ha mmadụ na-ahapụ onwe enene onye ọzọ ọ ruo na ha na-achọ esikwa nke ọ dị mma anyị na-anya na obodo anyị bụ Naịjirịa ama m na kamgbe m na-eto na nna anụ na enwelu asụsụ ịtọ dịkarịcha mkpa ya bụ Igbo Hausa na Yoruba anọkọtazie ọ na-ada na Igbo ga-efu n'afọ ole dị one a ga-aga into extinction ọ na-afịọ mgbe na-ajụ kedu ebe anyị si wee daa anya ọ bụ na nwa Mgbeke amarazi akpụ ka ọ bụ na agụba adịrọ nkọ ebe ọ bụkwa na anyị ma na asụsụ bụ njirimara ndị
Dalushinne. Ndị ọcha sị nọ reality ka bụ eziokwu. Otu o so si na-achọ ka ime ka ya ka onye ọsị na-atọ logic. Odo logic ọsọ ọrụ tọba na ya. Ihe ha kwuru eziokwu. Ha ekwughị n'ọnụ nkịtị. Ndị kwuru ihe a bụ ndị mba UNESCO. Bụ otu UNESCO. Otu UNESCO na-abụ ndị mba na-afụ maka nka na ụzụ na agụmakwụkwọ na mba ụwa. Ha na-enwe research, ha na-enwe nyocha. Ha bịa na-esi ihe dị anya na-esi dị anya. Ha werezi ihe a ha neneta wee sị gị dị etu a na-ede etu a na mgbe dị etu a na ọhịa dị etu a. Ọ ihe ha fụrụ ka ha ji wee kwuo ya. Eziokwu na ya asị na ọ bụghị 100% etu ha si wee kwuo ya. Mana ịma mgbalị ya enweghị onye m gwara ya gwacha ya o mekwa osikwa agụgụ na ya ahụahịrị ka na nwesị ya nwesị onye ahụ abụghị ka onye ọgbọ anyị nwesị ya nna gị ọkwa osuru Igbo sị ntị ya na gị ọ dị ndụ sị na nna ya ngwo nsị oke nsị na nna nke m anwụgo nọọsụ Igbo ka ha ya na nne m anwụchakwugo sef na mana Igbo ka ha sọrọ anyị wee sịkwa ya ọ bụrụ na gị nwa nke ka esi nke a na-asụbe gị ọ sị na ụmụ ya na nke bụ eziokwu na ya na-asụkwa ahịa Igbo mana na ha nwa ada asụ mana ha na-anụ ihe niile ọ na-asụ si emere ọfụma ụmụ na-anụ ihe ị na-asụ mana ha ada asụ onwekwana etu isi agba mbọ bido ọnwụ ka ha sorokwa ogo na-asụ hapụrụ ihe etu ahụ wee si oke nse na ometa aka na nwere ike in the next 30 years or less or more achọghị afọ ọzọ mgbe ụmụ ha na-asụ sọsọ oyibo ha anaghị asụ Igbo ncha mana ha na-anụ ha amụtasịgo ụmụ nke ha ebe ọ bụ na ha anaghị asụ Igbo ncha ha ga-asụ ụmụ ha Igbo mba mana ha nwa na-anụ mana unu nwa ga-asụ ka ha wee nụ unu anwụchago ha nwa ọzịa mụtazi ụmụ ha nwa mụrụ ha anaghị asụ Igbo ha anaghị asụ ha Igbo ụmụ ha aha kedu ihe ga-emezi ụmụ ha apụtazi ha na-asụ sọsọ oyibo anaghị ama anọnatazi Igbo maka onwe ya asụrụ o nwelu ihe onyonyo nnenelu nwata nwaanyị a na-ajụ ajụjụ ọnụ enene m ihe onyonyo a nso o wee na-ajụ ya ajụjụ ọ na-asụ bekee onye na-ajụ ya ajụjụ wee jụọ ya kedu afọ ya o wee kpaa afọ ya afọ ọkpọlụ o nwere oyibo dị n'afọ ọkpọlụ afọ ọkpọlụ bụ afọ onye Igbo a wee jụọ ya o kwuo n'ọnụ ya na ya mara asụ Igbo nwatakịrị togolu ya elugo agbata arọ 20 20 years si na ya mara asụ Igbo o wee bụrụ ya dịka ịma a na-ekwu ọnwa a na-ekwu ibie maka na ihe mmemme anwa ihe ndị UNESCO aha kwuru gbasara asụsụ Igbo ọ dịka gasị na ọ bịazi metụkwa ndị be anyị aka na dịka anyị na-ekwu okwu kịta na enwegasị mahadum nọcha na mpaghara ofesi ebe a na-ekwu maka asụsụ Igbo na-agụkwu ya agụ na-edekwu na-akpọkwu ndị be anyị bịa ka ha bịa kụzie ọ dị gị ka ya bụ ihe a na-eme ihe ga-enye aka wee mee ka asụsụ Igbo tọọ atọ daalụ Chineke maka ajụjụ nke a bụ aha agbanụ ehihie tọọchị ụmụgo ndị mmanụ iri ka agụ mmanụ isi ike bi n'ihe n'ụlọ mana mba na-anụ ọgụ maka na ha ma na ihe anyị UNESCO kwuru na eziokwu dị agbara ọkpụrụkpụ dịka nsi ekwu ọ bụrụ 100% mana eziokwu dị agbara ọkpụrụkpụ onwe mgbe ọ ga-abụ uru ọ bụrụ 100% ma ọ bụrụ na ihe a na-eme kịta na-asanye ha ọkụ na ya ọ dị mmanụ na mba obodo oyibo gasị na-enwe onye ihe na-egwu ozi nwatakịrị nwa anyị dị agbọghọ nwee ike ịchụbagohere ka aha 12 ewee na-ajụ ya aha 12 ewee na-ajụ ya ajụjụ wee na-akọ na ya na ha asụ Igbo ọ ha nchara ka i wee fụna ya na ibe na-asị na ọma mmenata eme ototo agbọghọ dị ya bagobe di ma ọ bụrụ mgbe gboo o jere ka ụmụ ịtọbe di ma ụmụ na-aba nya ka ọ ya bapụtazi asị na ọ dịkwana ya onwe nganga ọ bụghịkwa nganga na ọ mara asụ bụ na ọ mara asụ ihe na-ekwu bụ na ọ ya manufacture ihe ọ mara asụ ihe na-ekwu bụ na o meghị ife na adult o bụ mmadụ ọ pụtago mmadụ ọ kwesịrị ime ihere ọ ga-ekwugo ọta okwu alụ wee na-ekwu mana ọ dị na-agwa gị ya hoo ha ka ị marakwa ya hoo ha na ya makwa ha ọjọgburu na esigbuo nka maka na ọ ha ncha dị ihe n'idoro anyị tata ọ be m n'ezinụlọ ka ọ nọ
ezinụlọ ka o si togide wee topụta eto ọnọghọ bụ onye Hausa wee to ọ dịghị nke okwu ya na bụ onye Hausa to mgbe onye okwu hụ ya na bụ onye Yoruba to ka esi na ha cheziri ihu n'asụsụ ndị ahụ ọ bụ onye Igbo ọ bụ nne na nna mụrụ ya nọ ọ bụrụ nwanne nne ma ọ bụrụ nwanne nne ha nye na ya na-abụ n'ometu ma ọ bụrụ na ọ gbara ogbenye ọ dara ogbenye mgbegiri wee kpọjie onye enyemaka anya ya na-akpọ meedi ọ kwara be ndị Igbo ka ọ nọ ọ dị mma ka anyị na-eke n'anya na n'oge gara aga na be anyị ka maka na a na-ekwu iji asụsụ ndị ka anyị na-ekwu maka be anyị amụrụ m ma o nwere asụsụ Igbo ka eji bụ akụziri anyị ihe n'ụlọ akwụkwọ dịgasị iche iche onwebụghịkwa mgbe eji ewe asụsụ Igbo akụzi ihe niile n'ụlọ akwụkwọ maka ịma na akwụkwọ a na-ekwekwe bụ ndị ọcha wetara anyị akwụkwọ ọ bụghị ndị ojii wetara anyị agụmakwụkwọ bụ oyibo obiri wee bịa mana maka na ha makwa na anyị nwere asụsụ anyị ha nwere ihe ha nwere mkpụrụ olukwu atafụ bido ma mgbe gboo ahụ wee ruo kịta asụsụ Igbo language ọ ka dị ruo taa etu ahụ ọ dị mgbe ahụ ka ọ dị elu mgbe asụsụ Igbo ahụ akụziri ihe na asụsụ Igbo mana enwere nkwa mgbe iji Igbo kụzie ọkachasị n'ụlọ akwụkwọ ndị obere ụlọ akwụkwọ ọta akara nke a na-akpọ nọzrị ndị ọta akara ụlọ akwụkwọ ndị praịmarị o nwere mgbe ọ ka wepụta ihe ife mgbe gara aga ijikarị asụsụ Igbo wee kụzi ihe ndị kere afịa ndị ọkwakarịrị onye nwe ozu ndị ọkwakarịrị onye nwe ozu wee kwụsị na a na-eme ụmụazị ha na-adị lokal mgbe ọ ga-apụtazi ebe onye na ụmụazị ibie ya asụmụ na oyibo nke bụkwa eziokwu bụ na ọ bụrụ na eziokwu adịghị ncha ihe ha na-ekwu mana eziokwu ahụ dị na ya onweghị ife ọkwụ n'anya maka na eziokwu oge nwata na-asụkarịba ofu asụsụ na-anụkarị anụ na-asụkarị asụ ọ ga-atakwazi ya akpụ ime nke ọma ma ewebata bịa n'oyibo mana ịma na etu esi dobe edukeshọn ndị wetara anyị ya na pakeji ihe ọfụma ọ na-agbagote a na-introduce kwazi asụsụ ndị ọzọ ọ na-agbagote ọ bụrụ na ka anyị eji ọtụtakọrị mgbe ahụ ị na-ekwu mana ọ dịghị ka onye amaghị asụ ana nne ya ọ bụ nke onye ọzọ ka ọ ya akasụ oyibo ahụ nne na nna ya na-asụ ha bịara ọwa sinima ha na-emene ihe ọwụ na ha fụrụ ha emegide ha kọpịkat dị egwu kọpịkat Maazị ajụjụ bụ ebe ọ bụ n'otu a ka ọ isi na UNESCO by the year 2050-2060 that the Igbo language will when any plants that prophecy, that prediction does not come to fruition. Danish in the Macajus, Imana, the guy is obodo anyị our James now wants to say ka anyị ghara ebe onye na-anọ sọ ọnụnụ anyị bụ kwupụta anụ mezie enyi ya eme ọnya bụ ebe ọlụ dị a na-agba mbọ mee ya ka ọ dị bai ịpụta nya bụ atụ ma ndị tinyezie ọrụ onye kwukwasị pratika ọ bụzi ụlọ ndị nkụzi na ndị ụka na-enwe service oyibo nke ọ bụrụ propagation of asụsụ bai maka na ọ tara m isi na ọ tara m iwepụ ka
ụka ndị Catholic, Anglican, Methodist. Ịma kwa ndị ọrụ ochie na-efu ihe na-ewukịta ụka ndị ochie anaghị ewuzi bụ ụka ọgbara anyị ruo n'ụka ndị ọgbara ọfụ. Ọ dị mmetụ a na-ekwu uru ya bụ iji asụsụ ekuzi ihe bụ o nwere ihe melụ na wikendi gara aga Odelụwa Chimamanda Adichie n'ugwu o nwere ihe o mee asụsụ Igbo mgbe ha maka Igbo asụ ebe ama m akwụkwọ na ntaba anya obele so na Amerịka wee gụbazie ihe niile ọgụ wee debe akwụkwọ mana ọ ka na-asụ Igbo na-asụ ọfụma so ka ime ikene ka ndị be anyị ghọta mkpọ dị iji asụsụ ndị na-akụzi ihe n'akwụkwọ anyị. Daalụsị nne. Odelụwa etu o si dị na skrin afọrọ m ya ọtọ ka bụ kampen n'ezinụlọ ka ọ nne na ga mkpa ọ dị iji asụsụ anyị kụziri ụmụ ha nata ya ọ bụghị ọbatotesi ya nwa tata ya nwa mana mgbe ọ ka dị okwu Igbo na ọnọmatopi ma Igbo onye Igbo amaghị ihe o na-ekwu ebe ya anyị na-ekwu na amakwa m ịghọta ya ka enwe ha okwu dị ọrata ya asụ Igbo ma ndị ọnọmatopi ọ emezi ewe mana iwe were uche mara na ihe a na maka nwa mụta ka mụtara ọfụ ọ bụ ebe a ka a na-ekwu ebe mkpụrụ ha ndị otu ka Chimamanda enwere m aṅụrị ka m fụrụ ife a o ji eme n'enugwe isi ekwu maka ụdị ndị apụtawaga nye ife ga-aba ha kwuo ya ụdị ndị ha na-efi nene ka isi kwuo kịta ọ gụrụ akwụ na be anyị mechaa nye nchezi obodo Igbo sakwazi ọkụ akwụkwọ na-agbagozi mana ọ ka ji asụsụ be anyị jikpasịa ya ike ụfọdụ ndị na-enewachara ya ndị ji imikiti ndị mmadụ na-aba ụwa ji Chimamanda Adichie merụ ya na kpụrụ onye ha na-enewajara anya n'ihe ha na-eme ọ tọrọ ụtọ ịkọzifụ onye na-enwejara anyị na-eche na ọkụ gosikọsị ya obodo oyibo ọ na-asụ ọwụratarakwa na ebe o si wee bido maka ebe o si ọ na-enye nkụzi ọ na-enye ndị mba ụwa ọha anọkọta hapụ ikwu okwu Igbo mgbe ọ na-enyi ọ bụ na ndị ọcha kama o tinye dị ka ya na-akpọ ndị ọcha na-akpọ phrase na mkpirisi okwu ọ ga-atụnye na Igbo gwa gị nekwa ruutu nekwa ebe ya si ọ dị mkpa ihe nne a na-agba mbọ ndị otu anyị ndị otu oziọma Igbo anyị na-agba mbọ dịka anyị na-akpọ m evangelize oziọma Igbo anyị na-ebu nkụzi jee na ụlọ akwụkwọ dị iche iche ihe anyị na-akpọ ya bụ nkụzi mkpalite mmanya motivational evangelization. Ọ dị mma ka anyị gbatụ dị nwantịntị oge anyị lọghachi ka anyị na-anya n'ihe kpatalụ ọtụtụ ndị be anyị ejiri achọ isi bụ maka enwego ndị bịalụ na ihe mmemme Good Morning na Anambra mechaa na-apụ si ọbụkwa nọ mbọsị a na-asụ Igbo si akpọzina ha amadịkwa ekwughị ya n'iru m ebe a na ọ bụ na ụbọchị a na-asụ Igbo si akpọzina ha anyị je gbatụ dị m naghachi ka anyị na-anya ma ọ bụ na ha kpọrọ asụsụ ha asị ka ọ na ha anara eweninwu ubu ha elu ma ọ bụ na ha sụọ asụsụ be ha anyị ga-agbatụ dị m biko unu apụna anyị na-alọghachi. ọrụ n'ụlọ ka a na-eji asụsụ azụlite ụmụaka so n'ụlọ ka eji ma ndị Yoruba sikwa n'ụlọ na-azụ ụmụfa na Yoruba, ndị Igbo si n'ụlọ na-azụ ụmụfa na Yoruba, ndị Hausa si na Hausa na-azụ ụmụfa na Hausa. So ọ bara ulu rinne maka na ọ continuity onye fe aka ịghọta ife a na-akụzi ọ ife ọ bụ
oya nyelfa aka ịghọta ife a na-akụzi maka ọ bụrụ na iwere asụsụ ọzọ achọgoro ka fa ghọta asụsụ anwa before fa ghọta ife eji ekuzi. Well, we know that language is one thing that that defines a people, and language is something that that drives home into people's personality. You know, there is nothing like coming to people in their own language. At times, you might have difficulty to explain some things, but you find that it is your language that actually brings out the real meaning of what you are saying. So definitely it is always better, and it drives the knowledge home because people can relate with their language, with their mother tongue. Just like Monwabu I na-asụ ọka mma, and onwere any average Igbo man mala asụsụ ọka nsụrụ anyị bụ na masụ na ya amago na onye ọka sụrụ ya. So ọdụ mma na na-eji asụ eji wee mara ndụ wee kụzibe n'ụlọ akwụkwọ ọmaka mma. Like even in others, if you go to, let's say you go to the north and you meet your brother there, just speaking your language to that your brother, you know, there's a connection it does. You get. So I believe if that can happen, it will work. You know, where using the indigenous language of the people and drive the knowledge home. After all, Chinese do that. The Japanese they do that, and other nations of the world they use their language. So if they can achieve that, then I think it will go a long way in driving the knowledge home. Yes, because people tend to relate more with their own mother tongue than borrowed languages. Iji asụsụ ndị wee na-akụzili ndị ihe n'ụlọ akwụkwọ. Asụsụ eji mụta nwatakịrị ka ọ na-aka aghọtakarị ọsịsọ. O nwere ike ị ga-esi na-akụzili ihe ịkụzikọtalia ihe iwere ya bụ asụsụ wee kọwatuolie ife na-akụzi o wee ghọta ya ọfụma. Ọ dị mma anyị alọghachigo wee nụ ka ndị anyị jụrụ ajụjụ si wee tụnye ụtụ nke ha gbasara isiokwu anyị ji bịa bụ uru ọba iji asụsụ ndị wee kụzili ụmụaka anyị ihe. Anyị n'anya anyị ga-afụ na nwaanyị nke ikpeazụ kwuru okwu, o kwuru ya dịka onye ọ dị ọkụ n'obi na ọ dị mkpa na eji asụsụ eji mụta nwatakịrị wee zụlite ya na ọ dị mkpa rinne. Ya bụ onye oziọma Igbo dịka anyị kwuru tutu anyị gbaa dị ma anwa, ọ dịghị ka ọnọọ na ndị be anyị na ifela asụsụ ha na-eme ha ka ọ gịnị kpatalụ onye Igbo ga-abụ pụta ọ sị gị na ya anaghị asụ Igbo na ya anaghị anụ Igbo, ma ọ bụkwa anọ Igbo ka nje eme program unu akpọzina ya ụbọchị ọzọ. Kedu ihe nke anwa pụta na mmadụ ama mmepe ọnụ sụọ asụsụ ya dịkwanụ very proud na ọ sụrụ ya bụ asụsụ ya? Ya bụ ihe sokwu gba mmụọ agharị. Ọ mere ka ihe nwa dị ochi mere n'elu nkwụ. A sị ihe nwa dị ochi mere n'elu nkwụ, ọ na-agbaba ijiji ngharị. Ọ na-agbaba ijiji ngharị. Esogbu na ndị ọ na-agba ngharị. Maka na nwetu mgbe agbakọrọchara anya ihe a tụnye ya n'ihu tụnye ya n'azụ. Wee fụ na ya bụ ihe nyekwara mfogbu. Nwoke eze adịghị n'ọnụ si ihe nwa nyere na o nyere mfogbu. Ife na ihe nyere mfogbu na ọ chọkarịrị ihe nyere nsogbu. Akwa efere ya, o nyere mfogbu mbụ ya bụ ihe. Maka na ọnya ka ndị nzụta abịagoro westernization karịzie ya, a na-ezụta ma nke mara mma ma nke jọrọ njọ. Ndị mmadụ pụtazie efọzie ndị mmadụ na-echere ihe ha na-azụ a ji na-emebisiri anyị ụmụazị echezie na onye sụkarịcha oyibo ọ bụrụ ya bụ onye makarịchara ihe so ọ nọrọzie na-asụ Igbo, ọ bụzi ya bụ onye bụ eru n'etiti ndị anyị, mana ọ ma na ndị ha na-eme na ha asụkarịcha mana ịna-anya ndị ogbo anyị na mpaghara ndị ọzọ dịka ndị Yoruba ma ndị Hausa ma ndị Efik ma ndị Kalaba, ma ha na-asụ Kalaba sef na-asụkwu oyibo. ị na-anụ olu mmiri ha n'ime ịma na ọwa onye obodo ahụ na-asị kedu ozi ka ndị anwa ya esi wee na-asụ be ha? Ọ bụziela ibu ọtụtụ ndị be anyị ya asụrụ Yoruba karịa Igbo,
sụọ Hausa karịa Igbo sụọ Efik karịa so kedu ihe ọ dị gị ka ọnya ka ndị anwa mekarịcha melụ na ndị be anyị ya asụ be anyị onye abịa aha a na-ekwu ọ bụghị mana a sị na a na-esi n'ụlọ mara mmapụba n'ezi mana o dipendere onye ọzụzụ onye nwetabara n'aka ndị ọ nwetabara ya ọ na nye nwere vitamin ma ụdị mkpọrọgwụ ị na-agba n'ihe ị na-eme ọ bụ na ndị na nna mụrụ gị bụ mmadụ anaghị akwanyere ihe gbasatara asụsụ anyị ugwu wee gbasatara omenala Igbo ugwu otu ọbụla esikwana metedebie ọ bụrụ ha nwazụ nne-ewu na-ata agbanwe ya na-enye anya n'ọnụ ịnọrọzi ya n'okpuru ha ịfụzi ya mgbe ị ejipụtasị bụrụ mmadụ nke gị enwe ha ihe ndị ọcha na-akpọ attachment ya to that your so-called asụsụ or even your so-called culture. Onye fọ ka m na-apụta na-abịa ABS onye ọbụla na-ama na onwere ebe m na-eje na onwere ebe onye Igbo a na-eje na-agụ fọrọ na-asị ya ichie ụfọdụ asị m ichie ụfọdụ asị m onowu na-amụcha ha amụ nsị na otu a ndị abụghị ichie ọ bụghị onowu etu a ndị bụ nwafọ Igbo zuru ezu ọka isizi otu ukebe ekike ma ị chọrọ ịgwa nke ọ gbasara onye ọbụla nwere ihe na-ama dịka m si ekwu ọ na-amasị m ọ na-akpọ m ọtọ ha na-akpọzi m ichie ahụ mmana m abụghọ onowu mmana m abụghọ ana m amụ amụ n'ime obi m nsị ya nyebe ya ebugo ha gị n'ogo dị elu mana obere ihe bikọs ọ nwere ụdị okpu ha kwesịrị ịfụ ga-abụ ntụkwasị mara nke m ichie m mana ha ncha bụ so na anyị ka niile ọrụ karịrị nne mana anyị ka fesibidoro asụsụ maka na ọ bụ na asụsụ nwụọpee ihe ndị ọzọ niile ị na-ekwu okwu na ọrụ karịrị nne my own question kịta bụzi apart from the home bụ ezinụlọ what role can the church play in imbibing this because we all know that ka anyị na-etonite anyị je catechism anyị je bụ Igbo ka a na-asụ na ya as a child growing up you understand as in onye Anglican all Igbo ka a na-asụ and from that Igbo but when we go to church on Sundays anyị na-enwe two services the Igbo service and then the English service but most times the English service aka enwe more crowd karịa the Igbo service because the Igbo service na-abụkarị later but English service ndị mmadụ na-like ịbịa church na n'oge so ị na-ekwuzi kịta na ọhụrụ ụlọ chọọchị ya abanwu in order to integrate asụsụ be into our children if the family is failing can't the church take it up from them? daalụsi nne ihe kwuru dekwere etu ahụ mgbe ekwutere okwu dị anya mbịa sịba gị na old generation ma ndị ụka Katọlik anyị ewenikwere ha aka enura nke anwa old generation churches Catholic 1, Anglican 2, then Methodist and possibly maybe Presbyterian also. Those old generation churches ibatana. Nekwa unu nwaka maka asị na eto dike na nke omeleme. Omekwa ọzọ. Na eto onye gburu ọkụkọ, ọfụkwa ewu omegini, ogbuo. Ndị ụka ndị aka jidere asụsụ anyị jidesie ya ike. Ka akwụkwọ ga-eziokwu, abụ m staunch Catholic. Mana ọka ịfụrụ mbata n'ụka ewe Latin n'aka ya. Ọ just ka ọ gosikwa na amakwa ihe ha. Na ọbụrụ n'oge ọbụla ka ha ọ na-abụ ihe bekee na-akpọ ceremonial. Ọ na once in a while. Mana ọ na-abakwa m ụmị. Ọ na-akwa aba m ụmị. Ndị na-ahịa ifere a na-ekwe. Ọ bụ na mgbe anyị ekwe okwu dị anya Gloria nke nwa onye niile a na-ekwe. Ọ na-aka aba m ụmị ma e were be anyị na-ekwe. Maka na ị na-anụ ihe a na-ekwu na-aghọta ya ọfụma. Otu ọkwa ka ọ dị ma na ihe niile a na-ekwe. Ya ụka nwere ọrụ hinne maka ụka ji nwere hinne bụla imirikiti ndị be anyị na-eje ụka hapụkwa na kịta na-ekwu okwu ọdịnala imirikiti ndị be anyị ka na-eje ụka ya na ịma ngụpụ m ụka na uru ụka ga-aba n'iso wee chukwa ma bupute asụsụ anyị ata asụsụ Igbo ama ngụpụnata ya anya na-ekwu otu anyị na-ekwu na ABS unu na anwa a na-ebute na-eme onye bụ onye ụka ndị ọgbara ọfụ ọ na-ege ntị ọ na-anị ya ọ chọsịkwa itinye n'ọrụ tinye n'ọrụ ọ chọsịkwa itinye n'ọrụ ọ hapụ mana ịma mana mgbe agụ kpọchara ọsọ na-eme gịnị anyị agụmanya ọ dị mma dịka iji ya bụ asụsụ ndị wee kụzili ụmụaka na-eto eto ihe
ọ dị gị kedu ebe ọ dị gị ka aya amalite wee bido ka maka na ndị Igbo si na osita dị mma na ọ dịba gboo kedu ebe ọ dị gị kedu akụkụ a ga-esi wee malite ka e wee nwee ike onwe ndị oyibo na-asị catch them young ma ọ bụ ka e wee nwee ike wee fụ na asụsụ anyị anwa na ọ nwụpịara anya dịka ebu n'amụma daalụchi na-ekwubo na anam ya ụmụ mgbe ejibara ajụjụ sị mgbe gboo sị ihe na mgbe gboo ọ dịbụ oge ụka batasịrị n'ọta akara onwe ebe ozi ya ebido n'ọta akara ya kpọta ndị waya ekesi ha kịta na ọkịta ka ọ bụ mgbe a mụkwanụ nwa na mgbe a ka mụrụ ya oge maka nkụzi ka m na-ekwu iji wee kụzibe nkụzi ọkwa ihe jụrụ mana iji kparịtagoro ụbụbọ iji kparịtaba ụbụbọ nke ezinụlọ oge bido n'ezinụlọ gị dịka nne na mụrụ nwa ya na-azụ ya dapụtaza n'ụlọ akwụkwọ fọmọta aka jee n'ụlọ akwụkwọ dị gaskịta ka ọ dị praktikal dịka nsonye na-ekwu nwa ivu ma ndị deke junior come here ndị ahụ ndị deke ahụ fọm ebe ahụ deke ahụ pre-nursery ebe a ka ihe nọ na-atụpụ ya bụ asụ ebido kụzibezi ya mgbe ebido introduce ha to letters and figures enwekwa m Igbo a na-eme ya side by side ọ dịkwa mma otu a na-eme ma ọ bụ asụsụ iji na-akọwara ya abara asụsụ Igbo na-agbaghị nọọ English alphabet ka a na-abịadị ndị ọcha ka ị na-ewepụta ndị onye Igbo na-akọwara anya bụ abịadị ndị ọcha akwa anyị nwere abịadị nke anyị mgbe anyị kọwachara nke ndị ọhụrụ akwụkwọ ọ bịara ịmụta ha ncha ka ọ bịara ịmụta ọ mụtasị ya iwere Igbo kọwachara ya abịadị ndị ọcha iwere Igbo kọwakwara ya abịadị Igbo o wee rụzie ihe ka n'ụlọ akwụkwọ praịmarị junior praịmarị niile ofu ihe a na-abanyezi mgbe ọ gaba ihe praịmarị 4 praịmarị 5 praịmarị 6 ibubatabazi ya egwu ka esi mgbe nke ọzọ ahụ abanye gị ahụ abanyezia ya abanye ya ahụ ọfụma ọ dị mma anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche onye oziọma Igbo maazị Obi Nwoye dịka isi bịa nọnyere anyị n'ụtụtụ a anyị na-ekerekwuazi gị wee na-asị ka ime ka ịmata ọ bụ na anyị rapụ ndị Igbo si na arapụ isi aka kedu ihe eji agbọ isi aka agbọ kedu ka ọ ga-esi wee dị ma ọ bụ na onye ọbụla bụ onye Igbo ma ọ bụ onye ọbụla amụrụ nwere asụsụ makụrụ asụsụ ha otu a na-asụ ya otu o si wee kwesị kedu ka be anyị ga-adị kedu ka ọdịnihu anyị ka iche na ọ ga-adị ụbọchị ga-abụzi na oyo ụbọchị abụrụzi ya ngedegbunu ụbọchị ga-abụ ngedegbunu maka na ihe anyị na-ekwu ụgasị ọtụtụ nlọ ndị Igbo na-alọ maka etu ọnọdụ Igbo ga-esi gbanwe ọnọdụ Igbo adọrọ mma n'obodo a ọ bụrụ onye kwuo ya ihe nwa oyi adọkasịa ọnọdụ Igbo adọrọ mma n'obodo a mana nke bụ eziokwu bụ na o nwere ebe anyị ga-ebido n'ọbanyaba ọgụ anyị ga-ebido n'asụsụ banyaba ọgụ asụsụ anara ama asụsụ aka anara amụ ya aka ọ bụ na Igbo jikọọ gbaa izu ha gbaa izu were be anyị na-agba izu agbasi izu achịkọọ ya a ga-eji wee gaa ebe tara aka ka m were ohere anyekwa ndụmọdụ ọkwụrụ mana ọlụ ọdịhụ na be anyị kịta ọlụ ọkọlọkọ be anyị nne kịta ọlụ dị ụkọ nne mana ụmụazị kịta na-aba mahadum gụ Igbo ha ka nọdụ n'ofe karịa ụmụazị na-agụsị ihe ndị ọzọ na-agụ ma ndị ngụrụ English na-agwa gị eziokwu here ka ụdọ ọlụ odogwu gọvanọ anyị bụ Charị Nwamgbafọ na ọrụ ọ na-ekpo ihe ọbata okpo ndị praịmarị okpo ndị kọleji imilikiti ndị abakasị na kọleji like ọ bụ na ndị ewere ikpeazụ enwere ike mbọsa ya ewe ọrụ eru ebe a sị na achọrọ maka English language ndị bịara interview ọrụ English language adị 1000 mana ọ chọrọ 50 English teachers sọsọ English ọ chọrọ 50 English teachers ọ chọrọ 100 English teachers ndị bịara dị 1000 okay, for now, probability, I should see over the probability for each of them to get the job 1/10. Man, mbọsị ha jikwara ya ndị ga-abịa maka asụsụ Igbo nwere ike ha dị 100. A na-abịa ma ọ bụ ha dị 150. Ha dị 150 kefere na almost 100% na onye ọbụla bịara ebe a ga-enweta ọrụ a. Onye ọbụla bịara ebe a ga-enweta ọrụ a maka na imikike anaghị agụzi ya. What is scarce? It's a sharp commodity. Ọ bụrụ na obodo oyibo sef
dịka nna nwa gị na ụmụ mụ na-ekwu maka asị many universities n'obodo Igbo na-introduce dịka ikwu obodo Igbo ha na-achọ Igbo lecturers achọ so other person onye nke mbi ebi ebe a sị na anyị na-agụ bụ na anyị na-achọta ihe aka lecturers na kọleji nkịtị secondary school nke anyị na-akpọ secondary school high school ka ha nwara akpọ ya na ha chọrọ Igbo teachers achọ and agwaghị ihe a na-akwụ common Igbo teacher na-akụzi akụzi nkụzi ịkpọrọ ya common Igbo fiakwala arụ ama m ebe m na-eje mana ọ maka ndị edere bịara onye akara olu na ihe denwe ndị be anyị agụnye ihe n'ihe na anyị ka anyị sịrị common amara ego that common dị parenthesis ọ dị parenthesis ọ dị ọzọ ka Igbo jee pụọ n'obodo Igbo ka ịfụ ọ dịghị ka onye eji asụsụ ya wee kụziri ihe ọ ka ama akwụkwọ karịa onye eji asụsụ abụrụ asụsụ ya wee kụziri ihe ya bụ na ịzụlite mmadụ ọ dị kedu onye na-aka enwe ọgụgụ isi maọbụ amamihe maọbụ uche zuru oke ọ gbara mkpe mgbe azịza ya gbara mkpe ọgụgụ isi na-abụ ọnatarichi ụmụ onye ya bụ ụdọ ọmụmụ ọsọrọ wee na-akụzi ihe maka na o nwere nnukwu gre mata ka nsukwu oyibo ọzọ ya nnukwu ụbụrụ ya gbalụrụ mkpa ọ ga-nke ọbụla isi ọ na-awụbata ya na-aghọrọ ya na-ata nke ọbụla isi na-atọrọ ya na-aghọ ya na-asụ iji asụsụ olu netọrọ ya ọ ya aghọrọ ya etọrọ ya na asụsụ oyibo maọbụ asụ ọzọ ọ ya aghọrọ ya mana imirikiti anọ na nnukwute ụbụrụ ahụ imirikiti bụ ọzọ ka a ya azụ ha wee zụta ya bụ na onye eji asụsụ uwe olu nne mụtakọm ya wee kụzibe ga-aka na-aghọ ya ọsịsọ ghọta ya karịa onye nke ọzọ enwego imirikiti ndị ọka mmụta is this here in Akwu has it been proven or just you're just saying it based on Dr. nwoke onye nnewe ya ike dị ife Dr. ike dị ife odogwu o nwere interview a grant ya mọdụ ka ABS aka grant na-ege ọsọ mgbe ọ na-agụ ịgụ maka dibịa Igbo na Amerịka maka na ịma nwoke ahụ ya na ojighị omenala Igbo egwu ma ncha ọsọ na-enu egwu Amerịka ha mana onwe ha bụ ndị eji Igbo kụzigasịrị ihe ebe ahụ ha kụzie ebe ahụ dịka gasị na nọọ ndị nke a na-asụ karịa Igbo ebe exam onye lokal ma na-agba afes ozugbo jụọ ese ndị be anyị maazị be anyị azụrụ ọfụma ihe a na-eyigasị ihe egwu n'ebe ndị ọcha ahụ anyị jee jụọ ese fụ na nsogbu maazị ahụ na-agba ya bụ fes a na-ekwu okwu na-abụ onye nkizi ha si lokal wee gbagote ebe ahụ jee jụọ ese ka nna gwa bụrụ anyị go example ka abụọ na asị ike ebife egere m the interview and the man ịma na ihe nnukwu dibịa oyibo kara aka na-egwu ifuge so ezikwu na enwe m 100% proof abụọ ka mmụta mana anyị atụgo practical n'ọrụ ndị amabitogoro akwa ha gụta ya to level anyị mana na ha soro ihe ha na-eme ha gbara osi ala n'ọmụmụ jee na China jee na Russia jee France jee all these other Germany obodo ndị ọzọ niile maka na ofu asụsụ ka ha nwee ebe a that is why it is easy for them to achieve that because they speak only one language but keka ka o esi wee dị na Nigeria ebe language dị ucha 250 languages mana gọọmenti ji aka asị let's focus on this trend ka eche ịta ihu anyị ma wee bụrụ ndị nwere isi ọma na ndị akpọrọ n'olinya bụ nwa atọ asụsụ Igbo banyere maka nna nwa gị eziokwu ọ bụrụ n'ụdị anya na-enye Igbo kịta n'ụda nke eme nwere ike masị agụ ire Igbo nwa na ihe ha na-eme ọ sị ewere Kalaba wee mee nke taa Kalaba enwere the population now Kalaba enwere the population ị na-aka akọ population mgbe o nwere ghọta ihe a na-ekwu maka afụfụ Igbo na-ata n'obodo a ha sịrị na ha mahụ nke bụ eziokwu ha ma mana ọjọọ ka e were megbuo onye a ga-emegbu onye nne si emeworo nwanne ji nna kedu ihe na-efunarị ndị ọbụla na-ejiro asụsụ ha wee kpọrọ ihe ma ọ bụ iji nyaba asụsụ wee gbaa mbọ na akụzili ya ndị na-eto eto kedu ihe na-efunarị ha ihe na-efunarị ha dị ọka nkụ ụgwụ mgbe m kwugburu ya sị akụma asụsụ enwekọ ngwaahịa kara aka n'elu ụwa ọkụma nuklia bọmbụ ọkwa nuklia bọmbụ a ndị Israel ji na-anọ ọgụ na Iran atụ ha nuklia bọmbụ ama na abụ highest people mana ofu ihe tọpụ ya ofu ihe kee ogologo bụ asụsụ
asụsụ bụ ogologo mmụ agha kara aka maka na ana ọgbọjuo dọrọ ị nwere ike iji mụọ asụsụ chekwaa onwe unu nwanne esef tiwegharịa onye nke ọzọ anya o buruzie ngwa ya bụ ha si aja tụọ unu je tụọ ya bida maka asụsụ ọ na-eme onye m ije na akwụkwọ nsọ efe ebe Moses na akwụkwọ nsọ mami ya on get Tower of Babel dị iche ọ bụ ya mgbe Moses ekwute mami ya ka akpọtazi nke na nwanne nwaanyị chara akwụ sịkpọta m ya akwụkwọ nsọ sịrị n'ọba asụsụ Hibru ka o ji na-azụlite Moses maka na Moses bi na be eze ebe a na-asụ Egyptian language ọ nọkwa na-anụ ya ọmụ ya mana ihe ijizo bịa na tata ya na ịkọ maka ya bunye anyị wee mee onwe nwee ike wee because ọbara ha nọzi n'agha n'obodo ahụ ha abịaghị ịta bred ha nọ n'agha owekulite yuzuzie that advantage onwe nwee ike bịa ndị ebe ha nso ọsịsọ ịgago n'akwụkwọ nsọ wee malụ na advantage dị ime asụsụ gị with asụsụ ndị ọzọ just like otu isi wee kwu maka nke Moses. Ka m kwutọkwa nke ịbụọ bụ ịgba izu. Enweghị asụsụ eji agba izu n'ụwa karịa mother tongue. Olu nne bụ nye akachaba asụsụ kacha eji gba izu. Ya ndị Igbo nọ si apụta. Onwe ka esi nọlụ. Maka ihe na-abụ agha. Nwee ka esi. Agha uche. Nwee ka agha uche, nwee ka agha daa. Olunne mother tongue ka ya deji we sie ya akwụkwọ ndị ba na so isi akwụkwọ isi ya akwụkwọ esikwa si etu a ọbụrụ ngere onye ga na nọdụ na ntụtụ unu esi ya bụ akụ ya mana Igbo a na-esi uzie no ofu ogwe ịtọ ịbọ n'ime ebo and you know onye nwee ka o si nabata edikodu only that man is watching. Oh, the code. Ọ dị mkpa, o nwere ihe dị mkpa anyị ga-atụpụ tutu anyị apala ngwongwo anyị n'ụtụtụ a. Dịka o nwere ebe ọ na-abụ nje iwu a na-ewe m n'oche ebe m nọ. Na-ajụ o nwere onye Hausa na ebe a kịta anyị eji wee na-asụ oyibo n'ọgbakọ ebe ndị Igbo nọ. Ihe afụ n'ọgbakọ anwa ndị igwe ya na ebe anwa ndị obodo ji bili ga-anọchi ebe anwa a na-asụ oyibo. Ọ na-agbagwoju m anya aghọtachara m ya, ọ na-ewekwu m ezigbote iwe dịka onye Igbo. Kedu ihe ị nwere ike ikwu gbasara ya bụ ọnọdụ? Izi chọrọ ikwuziri ikpeazụ ọ na-agbagwoju m anya, ọ na-ewechi ụdị iwe ọ na-ewe ihe na-afụ eso ọkwa na anyị Igbo ka nọ ebe ọzọ anyị abịara chi akpọrọ gị anyị ụwa na Igbo anyị nọ n'Igbo anyị na-afịa ndị Igbo na-eme ọ na-emebisiri anyị ihe ifuge so ọ kwara bụ mkpu anụ anyị na-eti o nwere ihe tọrọ m ụtọ ofu mgbe o nwere ebe njelụrụ onye isi ọkanga MC na agbamakwụkwọ maka ifu m ebe m na-alụ MC ọkwa campaign ka m na-ebu eje ebe a adịghị emekwa standing comedian ya ndị a na-akpọ ụgbọ na-akpa a na-ebu campaign pụọ dị eziokwu ka m na-agwa gị nnukwu ihe nkwukwu ịma mama na ihe nkwuru na ọbanyere o wee kwụ na igwe nwata nwoke na-agba akwụkwọ nye na nwunye nọ ebe a oge m bịaziri fụ nwunye maka nwunye lọlọ igwe ọ chara ihe ọ ya acha mgbe si ya ngwa ya bịa ka ọ kwudebe mgbe a ya awa achịcha oyibo awazi ya ka o kwuo ihe ọ fọrọ ihe ọ chọtara etu esi eme ya ịmara akpọzi ya wepụta awazi anya bụ keeki anya bacha oyibo wazi ya si ya nyezie ya igwe okwu ka okwu okwu maka ọ bụ mma bụrụ n'isi ọkanga mma ji igwe okwu nye igwe ka okwu you know what I observe ịmọkwa ndị ụmụ akwụkwọ like ndị alumni onye ndị nye na the boy jegosara akwụkwọ ma ndị ama amati ya ndị nye na-agụ kọleji ma ndị na-agụ maka the boy dị ka onye na-apụta n'ihu ha jiri eju ihe n'ụbụ sụọla Igbo nwaanyị koja mmadụ onwe m nọdụ
mgbe aka ji mana ihe ahụ m na-ekwu since mkpali igwe okwu ọ na-abanye nọ na-abanye ama nọ na-abanye anyị bụ ihe jikọ onye njọ bụ na nwunye igwe o kwesịrị ịbụ lead by example onwepụtakwa ọnụ ọzọ sịkwa like I was saying I want to sụọrọ anyị Igbo ọgwazia nkịtị for about here dịka nke tịnkọm iyi sụọ Igbo hụ nwa efu na Igbo ekweghị asụ sụọ hụ nwa bere Igbo kwubezie ka o si kwu so ndị ntorobịa na-atamu so ndozi ebe na-asị ha cool your temper cool your temper nya guso ho nwe egwu maka na all the embarrassing ma wasa ndị suru Igbo yọtagodia mana onye wa embarrass onwe maka buizi aha agbọrọ ya ọja ọbụna obodogu o were inu ọ ma akọzi ha chọrọ hapụrụ ya ha chọrọ ịkọ were inu kwuo ofu ụzọ okwu na-abụọ ịtọ ka ndị amakwa na eso n'ihe a na-eme ọkọwazi ọ na-akọwa sonyebezi oyibo nwantịntị nwa onye ya eme so ọ dị mma a sị gị anyị ga-achịkọtaba maka na anyị agbakwugo ọbara ka ikere anyị n'ụtụtụ a anyị wee na-ekene gị n'ụzọ pụrụ iche onye oziọma Igbo maazị Obi Nwoye daalụrị nne maka ịbịa nọnyere anyị n'ụtụtụ a daalụ n'isi ọhaneze ndị Igbo na-ege ntị mbọsị eke onye na-akọta onye na-eketara anyị ihe mbọsị oyi onye na-etara anyị mbọsị afọ onye na-afụtara anyị mbọsị nkwọ onye na-akwọtara anyị ihe ọ ga-adịrị anyị mma ise n'ebe a ka anyị na-adọbiri ya wee na-asị gị apụkwana maka na anyị ka na-alọghachi nsogbu adọrọ afọ m ka bụ Ajụrụchukwu Ọkagbuo